ndị Igbo ndewonu. Chi tata wo afọ abụọla acheme afọ taa fụtara anyị ihe ọma. Mekele mụ na onye nọ na n'olu ya wụ Maazị Anyanwụ, nwanne na nwoke Maazị Ihanyịchukwu Anyanwụ. Hụrụ na-ekirikwana ihe nkiri Obi Igbo TV nke nwa bekee na-akpọ TV. Asị m ụbọchị taa makwara nụ mma, chi taa nye nna oke o ji bịa, ya gajiela nwoke gajiela nwaanyị. Achị m onye gbuo n'ihu ọ ga-egbutara mma, onye gbuo n'azụ na ọ ga-egbutara mma, gị gbuo n'akụkụ ma ọ akarị ma ọ akepụ ị ga-egbutara mma. Ana aga ahụ ndị ọjọọ aga ahụ. Asị m ya gazie ụmụ ibe, ya gajiere n'ụtụtụ taa. Si anyanwụ ndụ jikwa ụtụtụ wara ka ọjọọ ga-ezu anụ ọ naanị ka ọma. Nsogbu anụ anya ala ụwa. Chi anyị ga-edu anyị, maka asị onye puchi ụzọ ọgbago onwe ya n'ọsọ, anya ga-epuchi anyị ụzọ. Aja ala Igbo ga-emepekọrọ n'anya ụzọ. Anyị na-akpọku ndị iche na-akpọkukwanụ chi ụwa anyị, chi ya pụọ n'anyị ihu lụọla anyị ọgụ. Asị onye kpọma ya ree ahịa Igbo eji azụwa ahịa tata wa ahịa afọ ahụkwanụ he ebe m shifu ụwa egbumuru m eji azụ. Asị m ka onye zụga taa ya gaala ya, ndị kpọmana kpọma nwere ndị ozugakwana anwụzụ aka ọma, maka achị orere weze ọzọ azụ weze. Ndụ mmiri ndụ azụ ka m kwuru. Asị m mmiri ala m azụ anwụra. Asị m ebe ebere m ugo bere ya biri ma mbiri, kama ha ikpukwara ka anyị wụ ka esi ibe ebelachi nkụ kwa ya kparụọ ya kparụọ, maka ọwụhụ chi ya. Nwe onye wuchi ibe ya wa aha ndị Igbo eji azụ onye wuchi. Achịkwanụ chi awụ otu ya wa akara aka awụ otu, maka chi aka onye anyị ekwukwachi chi ji oke anakwukwanụ chi ọ ga-arị mma, maka chi bụ ụzọ. Chi bụ ụzọ ọkwanụ chi aha ejikwa azọ ya kwa Chizọma. Chi ụmụnne ya gajienu ya gajienu. Chi gị nyekwa gị oke taa, chi gị dị ụkwa gị ya kwa Chinedu. Ndewonu. Amshikwa onye nụnụgolu ya nwanne na nwoke Maazị Anyanwụ. He nụnụkwanụ ekirigawo Obi Igbo TV, ebe eji akọwa nkọwa ihe gbasara Igbo, ebe eji akpụlụ omenala Igbo na ọdịnala Igbo. Anyị ka nụkwa elu elekpa Igbo jiri bido, maka asị onye ama nga n'oli ozu ya ga-avọ o ji esi ebe ọjọọ avọ. Anyị achọghị ikwu ha anyị ga-ekwu ya wụrụ chi ọwụ ha eziokwu. Ọha mere nke ụlọ anyị nyụrụ nyofu chọghị isi ya chọghị ọdụ ya, anyị akpụghị ya, maka asị anụkọ ọkpa ahụ eri udela atọ ngịga. Anyị egbuwalụ nwanne anyị ahịa ka nwee akwa ka anyị wara ma akwanụ ka anyị si maa. Igbo nwoke mba eshi mbụ akpambụ njikwa na kwuo. Akọwala m nnọchi Igbo anwụwishi mbido ụwa, anwụbidoro ụwa. Ọkwa ndị Igbo haziri ihe mereni na ji ọnọdụ mere ndị ụwa ji owu ugbu mereni nwo ji emepega anya arụgaghị niile eri iche iche. Maka eke eji ekwu ya gbanwe uju ụmụ Igbo niile anya. Nwa ajụchi elekpa Igbo jiri n'ohe ndị niile ma nwa bekee bịara. Ndị Igbo maka nja a na-ekwuchi Igbo wu ndị mbụ rọhara uwe, ndị Igbo wu ndị mbụ rụrụ ke ndị Igbo wu ndị mbụ rụrụ ke. Elekpa ndị Igbo ji rụcha ihe ndị na je biro ya akịrịka. Elekpa ndị Igbo ji rụcha ihe ndị je biro ya aja. Elekpa ndị Igbo ji rụcha ihe ndị biga ndụ ngwobiga tupu nwa bekee akpọkwa onwe. Enwere ịma ahị kwana anyị kwesịrị ịwa wụ anyị lee anya akụkụ anyị wu ndị Igbo, anyị ga-amasị Igbo wu ndị eji eme njem. Obido hụ taa tupu alụọ ya ka m ndị ke karị ndụ, ndị okenye dị ndụ, tupu alụọ ya alụrụ n'obodo Naijiria, nnụ ga-asị ndị Igbo ji eme njem. Ndị ke wakwa n'akụkọ mereni tupu nwa bekee abịa ka amakwashi Igbo jikwa eme njem tupu nwa bekee abịa. Anyị ebidoghị njem taa. Igbo wu ndị njem. Anyị ebidoghịkwanụ ọhịa mere o ji mee abịa n'ala Igbo ndị aga ekwe. Anyị ebidoghịkwanụ agụgụ anyị shiga taa, maka ndị Igbo wu ndị oke akọ, ndị nwere amamihe.
mee na ịma gị gbakọgbuo ndị isi okpotokpo gị gbakọgbuo nwotu nga isi nwoke na-akụrị ala kpaka maka ọgwụ ndị isi okpotokpo onye amara na ihe ibe ya ma ọkwa n'otu ihe mee adọlaga anyị azụ maka enwe onye ga-ekpe aka onye ọzọ kwuru maka ngaghị nye enyo ga ka ahụ ngaghị ikpuga ka ahụ chee maka ikwugọrị mma nwanne gị nwoke enyo na ya hụ shi e nwere ha arịcha mma n'ime ihe ụka ahụ ikwu ya agba imekwa na o ji agbaga ya mgba chi eme ihe ịkpa ihe ọjọọ ga-afọ ha gịwa na nwoke ga-enyokwa n'okwu kwuru hụkwachi ndị Igbo wu ihe bekee ji akpọ anyị mbụ n'olu ya wụ great philosophers mere ihe ndị Igbo eji ekwu ụka gị ile anya na mbụ ndị okenye Igbo akwụkwọ okenye ka ugbu maka ndị okenye ka ugbu erifucha na akọ na uche nwụọ nga ejila ahụ ego na oke ọchọmọchọ chefucha ha mere nwa Igbo na mbụ okenye ji eju ilu ekwu ụka aka nwekwara ndị okenye n'ụkpakpa ahụ okenye ji eji ilu ekwu ụka mere na gị nụrụ nga ndị okenye na-agba gị izu kwuru nwa ya hụkwa ma azụrụ ga-azụ ha nwere ike kpuchi ụka niile nwe ga-ekwe nwe ihe ga-awa kama gị wụrụ nwa nna gị zụ eji agba nna gị ndụ ọnwa eji agba ndị okenye ndụ nwụ na-akpa ilulu ahụ ga-agba afọ uche ga-eme nwekọcha akụkọ gị nwa na nwoke ga-enwe ike waa he nwepụga waa onye maka ga awacha ya maka ndị okenye kpu ilu o ji agba ndị okenye ibe ha rarị ya wụchi ọwụ onye ma nga anụ bido akụkọ makwa n'ebe akụkọ ahụ uche onye ga-awa ilu ahụ ebe ilu ahụ jega kama gị nwa nwere ike waa onye maka ịnụ nna gị nso onwe na ihe ndọkwa ọrụ gị maka chi onye akpụlililu kọwala ya ga ejilo na efuru ọhịa he nwekọwaga wụ onye akpụlililu kọwala ya ahụ alụghị nne ya alụ maka onye ọbụla alụghị nne ya alụ onye nne ya mụrụ eji ọma ya kwanụ ka Igbo eji asọ nsọ o jiri eme na mbụ kama ugbo o juru n'ala Igbo onye a mụrụ eji ọma onweghị ya nna ya ga-anọ enwekwa nna ya ga-eji na-akụtụ na ụmụ ụfọdụ mere na-ejichi gị onye akpụlililu onye eji akọwalililu wụ onye nwe nna maka onye nwere nna gbara nna ya ndụ ọwụ a na-akpa ilulu ekwuchu ka nna gị edo oge anya ekwuchu ka nna gị edo oge anya ya akwa ihe mere ejichi onye akpụlililu kọwala ahụ ego eji lụọ nna ya wụ nna ahụ lụrụ nne gị etorube ego nwoke ilu nne gị maka ihe nne eji emewu ịgbaji nwa ya olu enweghị onye eji azụrụ nwoke ọzọ nwa ọ nwoke ahụ eji agbaji kacha ma ụmụ ya ndị ka nwoke ahụ eji agbaji ụmụ ya olu ya ga ije ọgbakọ ya kpọlie otu nwa ya chiapa ala ya akpa ọ wụchọpafa agba ya ọ kpọchighị pa akpa wụ gị nnụdụ ga edu ya dara na-ele ha emega ya ụga na-amụ maka ọkpa Igbo eji akụzi ihe mekwa na iji ekwugachi anyị ga-alahụ usoro ọmụmụ ndị Igbo maka heri aha Igbo eji eme magburu onwe ya mma heri aha Igbo eji emewu ihe Igbo kwadoro iji na maka Igbo braba lecha anya omenala ahụ eji eme Igbo abahụ ya chi onweghị ọbahụ uri ịbaje edema ha edema gị na-ebi ndụ ahụ ụmụaka na-ahụ ya nwa amụ akwara akpa ebi kama ugbu anyị chọrọ ịba detuo ha ụfọdụ maka anyị ahụ na-achị ndị anya anwụ gbara ndị agbata obi anyị obi arị nwe mma ndị ewe eke ọjọọ ụkwụ eke ka ọma maka ndị Igbo na ike ji arị mma ndị chọga onye nwoge achọga ahụ kpanwe eji melara Igbo ọ gakwa na-erere nwu aja ala ekulila ala Igbo ekulila gakwa na alụ ọgụ zọọ ụmụ ya n'aka ihe anyị n'ime o ji awụ narị akpamchekwu o ji awụ nna jem ahụ ya kpọrọ nwa ya chi nwa ya dara nwodu nwa ya na-elekpa ha echemega maka ihe mma na-eji amụ aha ewu gị na-ele ga-ahụ ga-ejikwa n'aka agbara onwe gị afọ uche maka ohe onye ri ndụ kwesịrị ime mere na igi achị gị ji maka dibịa chigidepụla ka dibịa na-agbara gị afa ga-agba afọ uche maka ma onye ọbụla okike kerere ndụ kwesịrị ịma chi ọ ga-agbara onwe ya afọ uche wụ a na-agwụ gị na-ahụghị ọ gị na-anụghị ihe uche ga na-alụ ga-atụle ya atụle ka ewe chukwu maka ewu mmanụ enwere kpi ga-eji ihe chukwu ga-amara nkwe na kpi ga-eji ihe ụwa ga-amara maka enwere mmụọ nụ gị ime mmụọ ahụ ga-agbagechi gị kewukwe chukwu kewu maka okwu ọbụla bụ okwu ụwa ji ada aja Pọl sụrụ ya ji ụrọ gị lechakwa eletekwa ga-enwerila he
adụkwụ ha adụkwụ a ga-ewerela ha anụ ji ha ma gị na-agbaji ya ọ ga-ekwe kama eziokwu ji akwụ ọtọ guzoro eguzoro gị ga-eche nwere ike ọ ga-adụkpo kama gị lee ya lecha enweghị ebe ị ga-esi hụ ebe o si nwee mgbaji o guzo eguzo kwụrụ ọkpụkpa maka o wee eziokwu ka ọ mere ejichi gị na-agba afọ uche kama ihe mmadụ ihe ọjọọ mmadụ nwere ike ime onwe ya ikpu onwe ya ụwa maka gị kpuo onwe gị ụwa ị ga-awa ka ewe eziokwu ọ ya wụ ihe ewu nsogbu eso nwanne ri akpa ichekwuga nene wu Igbo wu ndị mbụ na ndị ngede Igbo wu ndị eji akpọ ndị ọkpụ ụmụ anyanwụ maka o teela Igbo bidoro Igbo bidoro tupu ekee ụwa mere ndị Igbo ga-aka akụkọ ejila ebido n'akụkọ ọnwụ ma ekere ụwa eji ebido akụkọ ọnwụ Igbo wu naanị ndị nwere ike kọọla gị akụkọ kọọla gị ya tupu eke ụwa ụwarị tupu eke ụwa maka ndị eshi anyanwụ fụa anụghị anyanwụ ka nwechiba ime ụwa maka anụghị eke anyanwụ nnukwu eke ụwa na shi ụwa ka ahụ nwụọ nọ ime ya shi ime anyanwụ ba elu ụwa ọkwa Igbo wu ndị ji ụwa ozugbo onye niile hụrụ owu ndị isi ojii taa wụcha bụrụ Igbo kama enwere kpa ha ejiri mee ọ nwayọọ ka anyị ga-eji raga n'ofe racha ya ọnụ na-eso anyị na-eje maka onye Igbo asị akọrụ egeruo ọwa asụsụ Igbo maka onye Igbo ga na-achị agụgụ onwe ya chi elekpa onye ejekwugaghị elekpa ndị Igbo ji wuru ndị mụrụ ndị niile Igbo aba ndị wabụrụ Igbo abara ihe owede enwere m chọrọ ịkọwala gị ma akwachi mma nwa bekee bịara aba zụrụ ndị ojii ala ebeke anyị akpa Afrịka ha bekee zụrụ kachama ndị ka ezuru ihe obodo anyị na akpọ Naijiria ha bekee zụrụ wụ naanị achị eke ihe bekee zuru ụzọ iteghete na ọma uwe ndị Igbo ka a zụrụ maka gị ile anya mma bekee bịara Igbo obodo enweghị eze Igbo nwere ọchịchị Igbo bụ ọchịchị onye kwuo uche ya enwere m chọrọ ịkọwala na ya ma nkwucha ka na ihe gbasara ọchịchị Igbo obodo enwe eze Igbo enwekwanụ ndị eji alụrụ Igbo enweghị ndị bekee akpa ugbo ndị amị ọwụ ndị polisi ụmụ Igbo maka obodo Igbo bụ obodo kpakọrọ onwe ya ọnụ obodo ahaziri mere ni nwa o ji lechi anya ọba ahụ na nwa uru mmanụ onye Igbo ejila akpọla onye ọzọ isi ala onye Igbo ejila asịla onye ahụ onye isi ya onye ewe onye ndu ya obodo ndị rịaṅa ndị bịara bịa laloo Igbo na-abịa dowe eze wee onye isi gbanwoma omenala na ọdịnala Igbo nkwa na emere nna anyị Igbo jiri mee ya akpa ahụ maka ọ aracha ụmụ ya ọkara mmadụ ọkara mmụọ ụmụ ya niile onye ọbụla nwere chi ke ya n'ime maka chi gị bi gị n'ime maka chi gị a ga-akpọrọ chi ọzọ isi ala ya ihe mere onye Igbo ejila akpọla mmanụ ibe isi ala ọ herụrụ arụ maka onye Igbo ọbụla ajịghị onye wuchibe enweghị onye wuchibe onye Igbo ọbụla nwere mmụọ na-ejere ya ozi mmụọ na-emere ya ihe mmụọ na-efe kenu ya n'ime ya wuchi ụwa ya onye ọlọlọ ụwa mere ji awa mụcha nwa Igbo achọghịkwa onye wuchi ụwa ya maka ọwuchi ụwa gị ma ebe ị na-aga makwa na ihe ikpopụta ụwa ịpụta ahụ ụwa bụ ịsara mmadụ ibe gị uwe ịsara mmadụ ibe gị ofere ọgharacha nwoke ibe gị nwaanyị ibe gị ike ịpụtara ụwa ibi ndụ ke gị mere na ihe ndị Igbo eji azụwa ahịa eji esi gị orere weze ọzọ azụwa eze ka ị nwere gị akpọsa gị rechaa ya ga hazie onwe gị ndị Igbo ahụ ndị ga-achọ oke ego mbụ ihe gbasara ego bịara oge a lụchara agha Igbo ahụ chi ihe nwere ike iti akpa gba ọsọ ọgụ wee ego onye ọla achọmazi ego chi egide ego adịghị ama mma maka mma ọzọ ọhịa hụrụ onye Igbo niile gị gaa nyoo Igbo ga ahụchi tupu alụọ ọgụ Igbo ahụ ndị oke chọmọchọ Igbo ejila achọla ego ha eji onye bara aba wụ ọba ji eji gwa gị ji jere ọgụ
shi japụ lelee anya tupu ji ayọ japụ ewere ọnọdụ ugbu onye Igbo ọbụla chọrọ ịfọji ego akpa nwa echefuokwashi ego ọla sọrọ gị nwee ụlọ akụ oge alụchọrọ ọgụ obodo akpọ Naijiria naracha anyị ego anyị niile were naanị ọgụ paụnsụ nye onye ọbụla wụ onye Igbo chi nwa o ji bido ahịa kama Igbo nụkwa kpekpe ego ahụ ruo taa chefuokwanụ chi ihe emekwa ugbu enwekwara ike eme ihe ahụ nwa mere kama wụ anyị ekpeghị ahụ ụdịrị ekpere ahụ anyị macha anyị ga-enwere onwe anyị ekpere enwere onwe anyị n'udo Igbo ga-anụchi ma mmụọ chọrọ ya ma mmụọ chọhụ ya ma mmadụ chọrọ ya ma mmadụ chọhụ ya Igbo ga-anụchi kama ọ dị mma anyị gbajie onwe anyị olu wụa ndị anyị wụ akwa n'ebe anyị chi Igbo ahụ ndị oke ọchọmachọ Igbo wu ndị kweghara na ezigbo aha ka ego Igbo kweghakwa na chi nwa aka akwa ego Igbo kwegharacha akụ na ụba awụghị ego awụghị akụ na ụba ego ihe mmadụ nwere ike iji zụrụ ihe rie ego ihe mmadụ nwere ike iji mee ihe nelewa akụ na ụba ahụ ego amụba ego ejila mbara mba gị nwee ego ahụ na-ama ihe aka ya agwụ ndị Igbo aracha akụ na ụba wụ ihe ubi wụ ha akụ ma ịkpa anụ ma ịkụ ha ọkụkụ ọhụ ha akụ maka eji amụba ịrụ ụlọ wụ ha akụ ịzụ ahịa wụ ha akụ maka ọhịa eji amụba gị meji ọfụma ya na-amụba na-eche ego uhie kere eke o ji agwụ gị pali ya bido meme ya aka ya na-akwụ akụ kachakwa na akụwụ mmụba ụmụ maka ihe ewe ebe Igbo shiri kara mba niile lekwaranụ ihe anya ndị ọcha na ndị nwanne anyị America ihe niile nwa ọ zụrụ oge azụga ndị mmanụ apaghị ejighị America zụga Igbo agwụnwụkwa alụkwa ọga ha lụrụ egbugakwa ụmụ Igbo gbugi ụmụ Igbo agwụkwa ya wụ anyị wụara chi ọmụmụrị mkpa mere na o ji ere mkpa chi nwaanyị ọwụla n'ala Igbo lụrụ di ga-amụrịla nwa kama ozugbo ihe ndị ahụ niile alalụmachana ọkwa na ha chọrọ ịkwachi uche ụmụ Igbo azụ kụziela nwochi ọwụ oke na ọrụ unu na nwụ chi nwaanyị ga-akpụrụ ime mụọ nwaanyị ga-amụ kwuru maka amụrụ ga-amụ ịgakwa na amụ kụziekwa na ụmụ nwaanyị ndị Igbo na nwoke Igbo wu onye agọziri agọzi ọrịkwanụ mma nwaanyị fụa ya shi fụfụrụ dam ahụ naanị ya ka di ya ga-alụ maka ndị ụka babakwa anyị si nwoke ịlụ ọtụtụ ụmụ nwaanyị ahụ ha ọjọọ anyị akụzi agwakwaga nnọchi enweghị ihe ọjọọ enwere ihe niile enwere ihe nri aha ndị ụka gwara anyị si ahụ ọjọọ anyị na-eji anya ndị ụka jiri kụziela anyị ele ya anala ihe ndị ahụ ọjọọ ahụ ọjọọ ọkwanụ ihe anyị kwemeghe Obi Igbo TV ịkụziela nnụ chi ihe ndị ụfọdụ a gwara anyị awụ eji kọwala ndị be anyị ka ewe eziokwu ka nwe ike wụa chi ha ndụ anyị biga ọwụ ndụ anyị ọwụ ndụ enye na anyịnye ndụ anyị nwara enwa na onye Igbo kwesịrị ibi ndụ ya onye Igbo kwa n'ihe mere ndị nna nna anyị hụ jiri ka nka nna nna anyị ha nụ ka ahụ ka nka ọwụ ndụ nwa obiri mere nwe nwe ji ka nka lee n'ugbu gị lee anya ga ahụchi gwa nwoke gị gịga ntị gị wuru nwokorobịa nụ below 50 ị ga-ahụchi nna aka gị nwụrụ oge kama nna amụrụ nna gị kara nka ka ajụ onwe gị ya oke ma bekee baara ime anyị ebido bima ndụ nwa bekee ka anyị bidoro nwụma ọkụkọ ị na-abịada ala Igbo nwokorobịa nụ afọ 30 afọ 20 afọ 40 ụmụaka ji anwụcha ara nwụcha na-ebi akwụkwọ na-achị gị onye agha nwụna a na-aja akwa ụmụaka kwa ya ihe wa arụ na mbụ ha ejide eme na-eme maka mmadụ kwesịrị ịka nka mekwana ha okwu obi ụwa tupu ya nwụ ya wụ maka ndụ anyị biga ndụ anyị gara aga nwụrụ na-ebi ndụ ọjọọ ndụ rụrụ arụ ndụ nwa bekee ndụ enwe isi na ọdụ
mere anyị ji akọwaga chịkọwala ụmụ Igbo ka enwe ike laghachi azụ, ka enwe ike mema ha anyị kwesịrị ime, ka enwe ike bima ndụ ahụ anyị kwesịrị ibi, ka anyị nwee ike na-ebi ogologo ndụ. Maka ihe bekee nyere anyị awụ ọwụ ha aka akọ, ọwụ ha aka ka onye Igbo agbaghachara ihe niile o kwesịrị, ihe niile onye Igbo, ihe niile eji mara ya onye Igbo agbaghachala ya, hapụcha ihe niile gbalaga. Nwa bekee were ọnọdụ, nwa bekee a na-aka ka eme, nwa bekee na-achịga n'ime ndụ onye Igbo. Anyị akpọkwa ụmụ nwanne anyị chilechie n'anya ha ọ na-awa aka nna m ji eji ụmụahịa ọwaka Igbo ji enwere onwe ya, ọwaka aka ndụ ndị Igbo ji arị mma. Ile anya ri anya eri taa akadem, ri anya eri taa ozugbo enyi na anya eri, onye Igbo na-abedo ọ ga m eji ubi je kọrọ were herie maka akpọ tomato ya oke eji eshiri. Onye Igbo ga-achọrọ ka ị na pikomkom ha ọrụ onye Igbo rigo ọhịa na pikomkom mwechie ma ọwụ mba ma ọwụ abala m. Onye Igbo na-aga azụ ahịa ọ ga m eji ime ahịa ebe eji ere ihe ya eji nwa aka nwa bekee mepere ebe eji ere ihe ndị ticha na pikomkom eji azụ ahịa. Chefukwana ihe niile na pikomkom uhe agwara ọgwa eji ihe akpọ kemikalụ gwọọ ọgwa. Kọọlụ iriri ga-enye gị nsogbu ahụ, ya nye ahụ kịta enye gị echi. A na-akọ akụkọ nwere arịa ndị Igbo ejila alala mbụ, ugbu Igbo naragacha ọrịa niile, Igbo naraga ọrịa niile. Anyị na-akpụchi ha ọwa aka ọgwụ anyị ji afụ anwụrụ onwe anyị. Maka Igbo kwesịrị ịwa shanwowu isi ahụrụ kwamokpu. Ihe mere anyị ji akpọkọ ụmụ Igbo chi laghachi n'azụ, laghachi unu ha eji mara Igbo. Igbo laghachi n'unu ha eji mara Igbo maka ahụ anyị, maka ahụ nwa ụbọchị, maka ọgwụ ebe ndụ anyị nọ. Igbo enwe mahụ iri niile Igbo eri taa elenuke mkpuga ọwụ ji anyị eji eri, o ji esi ugwu abịa ya kwana Igbo ha eji mara Igbo mbụ tupu alụọ ya ndị eji akọ ji. Ọwa anyị ejiri apaji na ndị ugwu ji, ugbu ndị ugwu na pagala anyị ji, ndị ugwu kwa ndị anyị kpọgacha anwụ ndị iro anyị, ndị ugwu anyị. Onye na-achọ gị igbu gị ya, onye ugwu gị na-achimela gị iri ọma ya were hechila gị meri gị eri ya enwu. Igbo mepee n'anya, Igbo mepee n'anya. Nwaanyị Igbo ọwụla kwesịrị inwe nga ọkụ ose. Nwaanyị Igbo ọwụla kwesịrị inwe nga ọkụ he ha kwesịrị ihe o ji esi nri kacha ma ofe kwesịrị iwu ha ọ ga-akọrọ ime Igbo ewu ha ọ ga-azụ ahịa. Arụmegala Igbo ama m onwe m ọlọsọrọ dị gị ji ụba ụba. Ose iji eshiri dị gịrị, ose iji eshiri ụmụ gịrị, ose iji eshiri gị nwoke gịrị ga kwesịrị iwu hiwe ara ime ugbo gị. Ose ojikwara na ọda amị enweghị afọ ma afọ ose ejila amịna. Enwe nwaanyị Igbo ilecha nwe kachama ndị ka esi anwụ bara ụba. Ogu nwa eshiri eji eshiri eji azụ ahịa, ose nwa eji eshiri eji azụ ahịa. Ihe arụ ọwa arụ o jiri eme na mbụ ọkwa ihe mere anyị ji achị anyị kọwala ndị Igbo onye nwowu ha gbajie nwa olu kụziela ụmụ nwaanyị na ụmụ nwoke Igbo ha Igbo kwesịrị ewu. Igbo ga-alaghachi na ndụ ndị gboo, mekwa na ndị gboo jiri ka nka. Ọ nwụọla ka onye Igbo ejiri kama gị bịa taa Igbo ka m notere wụ ndị Igbo na ja eshi mba para ofe bịa. Enwere ke ndị ka anyị nọgachi ndị China pagala ndị Igbo ofe echiri na China ejikwa nwe gị shi ofe ele uduru mmiri ejiri shi ofe, ele mmiri ejiri shi ofe idu ngere ga egere rie echiri echi ga zụrụ maka ya ga-enweghị oge iji eshiri kama ị nwere oge iji anwụ maka ị nwere ike richa ya nwụ. Mmadụ anyị chekwa n'onwe anyị echiche nwere adị mkpa gị nụrụ mana kpọrọ soro ya arị gị oge ahụ bi oge ahụ kpọọ ose ahụ chima mmiri ahụ ọkụ ma ọwa anụ ma ọwa azụ ka iji echi gị ya. Ndị echekwa na-eriri udo gaa kwagbuo ha ahụ kwagbuo ya ji aka gị ya ma ọrụrọmọdọhụra gị chaka gị chi ma anyị chiri meri anyị chi rie ya riba n'onwe gị ihe ahụ. Onye Igbo oji eriri aishi mbụ. Onye Igbo ejiri erilari eji kama ugbu ndị na-aja asụ ha ndị ahụ ndị shiri echichi ndị shiri ọzọ ndị shiri onye
onye Igbo ọhụla na ngwa ọlụ ọhụrụ ya ekpubi isi ya eri ụmụnna elejekwala n'anya ha ejikwa na azụ ndụ awụ otu ụzọ ọwụhụ ma mmanụ bara were mkpụrụ ọgwụ chime ọnụ ya wụrụchi ibiga nnụ mara ndụ maka onye ọla nwụgwọ ọgwụ enwe ndụ obiga onwe ha ahụ ọkpa onye eji anwụ ọgwụ uwe onye akpa ha ahụ ka anyị gbochie n'ọdachi aka akwụkwọ nwanne na nwoke Maazị Anyanwụ ebe nọ nakwa ihe unu ga olu ya wụ olu ndị Igbo na ihe nkiri Igbo a na-akpọ Obi Igbo TV. Ya gajiere nwoke gajiere nwaanyị anyị mkpuga ihe Igbo eme ri mma kpoji kpe eme meji ala Igbo kpemekwana mee ndụ ụmụ Igbo adị maka Igbo ga-adị ka echi wu ndụ ụmụ Igbo ha ekwekwara okwu ya Igbo Igbo wishi aha hụrụ kwa ogbo ma ekwugachi ọ ga-arịrị anyị mma ịwụghachi anyị kwesịrị ịlaghachi bime ahụkwa ndụ ahụ anyị achịghị gị gbamọdụ ha ekwewa anyị kwesịrị ịlaghachi bime ahụkwa ndụ ahụ mere ndị nna nna anyị hụ na ndị nne nna anyị hụ jiri ka nka ndụ ahụ nyere nwa ogologo ndụ ndụ ahụ kụziela nwa aka ji nwa ohe ụwa ji nwa okpe eji anụ ụwa ọwụ ndụ anyị kpọchi gị ụmụ nwanne anyị chi anyị lahụkwala nụ ndụ biekwala nụ ndụ bi anụ ya ọfụma maka e nwere ihe mere ni anyị jiri chee laghachikwa azụ ha anyị wụ maka Igbo nwoke mba Igbo wishi mbido ụwa mekwa na anyị jiri chọọ iji nwayọọ rọọ ngịga kọwala ụmụ Igbo ebe nwochi ihe nwawo maka Igbo iwe ọkara mmadụ ọkara mmụọ ụkwana ihe mere gị ije nwere ihe ndị ije asọ ime nwere ihe ngwara nọ na mbụ na Igbo enwe eze mere na gị lee anya asụsụ Igbo ụfọdụ agbanwechana ya gị na-agazi ya Igbo ị ga ma ahịa ekwuga eji asị gị ọha na eze enweghị nyere ya ọha na eze n'asụsụ Igbo ọwa sụrụrụ arụ maka ha eji ekwu na mbụ ọha bụ eze ọha bụ not ọha na ọha bụ eze nini mere eji ekwuchi ọha bụ eze ya wụ ọchịchị na ndị obodo aka ndị obodo ga-akakpa ihe garị elekpa ndị obodo eji akakpa ihe garị ma akpachi abịa n'ezinụlọ enwere nna nwee nne nwoke na ụmụ ya ma ha nwuo chọrọ makwa ihe ewu mkpanwu nwoke n'afọ ya were mkpa ezinụlọ ya ejima ọgbakọ ụmụnna kọọla nwụ mkpa ya akpụle ya ụmụnna etinye ọnụ tie ọnụ okwu ahụ mere na ejichi gị otu onye ejila azụ na nwa maka Igbo obodo nwe nwaanyị obodo alụ nwaanyị obodo nwe nwa ọkwa ihe mere nwoke tupu nwoke na nwaanyị eko ọ ga-akpọ ụmụnna ya ka ọla nwa emere nwoke were ezi ahịa nsogbu ahụ nụ n'ezinụlọ ya ewejene ọmụ na ụmụnna alụle ya alụlecha ya enweghị ụmụnna kwughara elu ya ụmụnna nwere mma na abụọ chi ụmụnna eji akpọnwụ ndị ọha ha eji akpọnwụ ndị ọha wụ anwụ ndị nichiri ọha ahụ nụ mpaghara obi ụmụnna ahụ anwụ ndị nichiri anya ụmụnna ahụ ndị ọha ahụ eji enwe ka oke nwee ka eso aje nwa para okwu ahụ ekwu jee mee ọgbakọ obodo maka ọnwụ ga-eweje ọgbakọ obodo maka ma akpachi okwu ushi ezinụlọ nwoke fụa a na-adịzi ọgbakọ obodo ndị ọha obodo akpụle ya a ga-ahụrụli isi ya hụ ọdụ ya nwụ na-akpụlecha ya nwa enye ndozi aka ihe gbasara ha ekwuru ya ụrụchi ma akpachi ha ekwuru ochi ezinụlọ mmanụ fụa a na-akpụlega rulerukwanụ ya nga akpụlele ruru ya a na-akpụ ebi okwu chi ngwa were hụkwanụ na ojii jie hụkwanụ ebe ochie fụa ndị ahụ na-aroji ọha obodo epara akwụkwọ ya jee ji ụmụnna na ụmụnna ahụ kwanụ ma akwachi nwoke wa aroji ahụ ka nụkwa ụmụnna ọnụ na oji ewerekwa na ya jee ji ezinụlọ ya ọha mere ejichi gị ọha bụ eze ụmụnna na ụmụnne oge m akụmara kparapụ ọ ka akwụkwọ Maazị Ihechukwu Anyanwụ nwanne nnu nwoke na-ekwukwu okwu na Obi Igbo TV a sị m ya rịrị nwoke mma rịrị nwaanyị mma ya ga-ejere onye ihu gachiri onye azụ masị ka onye chiri ya zere anyị ga-ahụkwa na echi ọzọ achị Chibọrọ afọ abụọla nkwọ ya wụ nkwọ na afọ na ọwụ otu ụbọchị ya ga-ejie na ụmụnne ya rịkwara ndụ mma ahụ